Igbo nwe m ekele m unu. Ụmụ Eliza, kwụrụ n'ọtọ ozugbo. Ihe anyị ga-amụ maka ya taa bụ akara edemede. Ama na unu ama ha na ya. Ụmụ Eliza ka anyị ga-esi mee ya bụ mkpọpụta ofu ahịrịokwu ịgwa m akara edemede kwesịrị ịdị na ya. Nke mbụ wee bụrụ Obi na-agba asịrị. Ọ sị m nọ full-stop. Ọ sị nọ full-stop. Gịnị bụ full-stop n'Igbo? Kpọm kpọm. Nwa Eliza, onye asị, onye aka ntụtụ na onye ama ka uche bụ. Ọ sị na kọma. Ị nwere kọma ebe a? Rịkọm. Ọ ya anyị na-akpọ ya n'Igbo. Rịkọm. Gọzie, ị na-awakpo nwaanyị? Question mark. Akara ajụjụ. Ikechukwu kwuru sị, ahaala m agwa ịchụ nwaanyị, ịgba n'iro, izu ohi. Kpọmkpọm kpọmkpọm. Ọsị nkọlọn. Amaka na-agba akwụna, nwanne ya dị ime. Kpọm rịkọm. Kpọm rịkọm. Obi n'ọhịa. Ọ sị na apọs gịnị? Apọstrọfị. Biko rịkọm enu. Rịkọm elu. Ọ na-eri amoosu. Hyphen. Doo akara uhie. Akara uhie. Kwuo ya. Ndị Igbo tụrụ ilu sio na oriri amụ ebune ji ibi ụgwọ. Ọ sị na quotation mark. Nwanne m, akara ngwụ. O akara ngwụ ka anyị etinye, ọ bụghị kote ha n'oyibo ka oyibo ha agha. Chika nwanne Chidera na-akụ asịrị. Akara ngochi. Akara ngochi. Ọsị m bracket. Ọ bụrụ na ị ma na ị dara nke a, sekpuru a na-achị n'aka elu, mechie anya ya, chọọ m ekirizina. Metụrụ maka na akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsaa n'ozi a ma sonyekwa nwaada ka ọ dị n'ụbọchị ọzọ.